Okay, Aje. Because kekun kadi kele ni oka kono, kekwe kele no. Diokpalie. Okay, Diokpalie. Ndo. Because ka male F5. F5 mazoka oka etumudo. Okay, noa. Because obodo ebe kishine bia. Onye domeza obiogba ake Igbanke wena ni noa. Because kekike wike gwani makoni the identity of nde Igbanke webu nde Igbo kobu webu nde Ilebinu. Ndị Igbanke o ndị Igbo. Igbo ka ewu ndị Igbo. Okay. Mbena. Nde Igbanke now concerning the Anioma state creation. They like Adime weka nodini Edo state kobu weka biani Anioma kwebe solumu wenewe nde ka node. We hele Anioma na Anioma biale. Igbanke ere with Anioma, Igbanke Anioma remma orene Igbanke mma. Orena Igbanke mma orena Anioma mma. Dalo okay. Biko ki gwani dele nde Igbanke shidi bayani Edo state obuchi wa de ni Anioma ebumu wenewe de. Onwe fika gwani amalele we shidi bayani Edo state. Ihe ha no gi by Edo state is ne enyi Igweje ne enwenyi ọba ndị du bayani ihe enyi le ndị obi kanwe enso gbupu na ya ha oke no kesi ndị Igbanke ashilekun ọba so okay women ele chare the same this thing benden na ele chaweri ohu ne ke Igbanke ge no the Edo state oga gi ke Delta state wa hu ana wa bi ha Igbanke Edo state then ndị ọzọ join Delta. Okay, nsogbu adị daalụ. So giki ga-enwe ike gwazi kekike nwe ike gwa nde Igbanke nyewe as encouragement to embrace their Igbo identity, embrace Anioma state creation. Ụmụ Igbanke worldwide born were hụ this video. Ndị Igbanke enyo ndị Anioma enyo ndị Igbo ka ewu Anioma because I'm proud to be an Igbanke Igbo. Then Anioma enyi lecha 100% ndị Igbanke la support to chani Anioma kendiri ụlọ kendiri obodo ebo kendiri ebo ụlọ were support Anioma emeni ne dikpere ni Anioma dọpụa. Okay, daalụ okay. Biko onweni other Igbo communities dị ni Edo state ọ bụ Igbanke so dị ni Edo state. Ndị asụ bia area Edo state Oriom were mostly were Igbo huma ndị ri hu de nekase two communities woro. Okay. Nsogbu ada. Daalụ mbere ni okwu iku ni Chukwu na ya ni Aje narị. Eme ike nwa dike ndọ. Adịa.